الحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. ينو بنيابو أدوا إكبري ذكري كوشري كايني مي ngoshanwa ondono abe abugo mbe ana azuri ụka hafu ka ile ije azuri na inwere ọtụtụ ohere ije oje azuri ụka gị na nwanne gị ya tar n'obugo mbe na ebije azuri ya bụ ka biko na zikiri bije eme Allahu akbar la ilaha illa Allah Allahu akbar walillahi alhamd. Allahu akbar لا إله إلا الله الله أكبر ولله الحمد. أي نكلي تنيكي أي نبنيا هنيلي أي نجا تنيكي ماما نوميلا تنيكي أبوتي إزكا أوها تنيكي كريل كرال كري هيلي كرا أين بمدوا نانمان نيهو زودي تنيكي. الله أكبر لا إله إلا الله الله أكبر walillahi alhamd. Uyo n'otito nekele niile dị n'Chukwu okike abịama. Yanwa abụchi onye dịrị anyị ndụ ruo na ụbọchị nke nta bụ ụbọchị mmemme, ụbọchị sallah, ụbọchị anyị na-eje ayi uyo, ụbọchị anyị na-enwe obi aṅụrị na okpukperechi al-Islam. Nta bụ ụbọchị pụrụ iche n'ime ahwa, ya bụ Yawmul Eid, ụbọchị mmemme na ụbọchị obi aṅụrị. Mbọchị nwa dị n'ime Quran Karim dịkọmara n'ime ekwe ọzọ Chineke zitere iwu nye n'elu ụwa nwa ya bụ mbọchị du omimi nke shirike. Allahu akbar la ilaha illa Allah Allahu akbar walillahi alhamd. Anta bụ mbọchị nke iri ya bụ abalị nke iri n'ime ọnwa nke iri na ebo. Ọnwa iri na ebo n'ime agụmagụ nwa nke al-Islam ya na-ekene bụ Zulhijja ya bụ ọnwa jeje hajj. N'ime ahụ anọ anyị nọ n'ime nye 1446 ya bụ 1446 na agụmagụ nwa nke al-Islam. Nta wee bụ abalị nke isii n'ime ọnwa nke isii ya bụ isii na isii n'ime ahụ anọ n'ime nye awa bụ 2025 ya bụ 2025. Anyị wee gbakọ na ama ekpere anyị ntanụwa ka anyị ga-ama ekpere nye Chineke kelee Chukwu n'ihe ọma Chukwu mere anyị. Alhamdulillah. Wa in ta'uddu ni'matallahi la tuhsuha. N'ọbụrụ na anyị ji agụre ihe ọma Chineke mere anyị na ya ma gụmata ya. O nwere nje agụmata ihe ọma Chukwu mere n'elu ụwa. Ị na-eshi uwe na aginte, ị na-agụrụ n'uwe na ike gwụg. Chineke gị na-agwa anyị sị, la in shakartum la azidannakum. La in shakartum la azidannakum. Na ọ bụrụ na ya yọọ ọnụ Chineke n'ihe ọma o mere anyị iche n'iche, la azidannakum. Chineke sị na ya ga-eyizi na anyị ihe ọma nọ. Wala in kafartum. Mana ọ bụrụ na ya agọlarịa Chineke ihe ọma o mere anyị, anyị jụ na ya yọọ na gana gị na yọọ n'ihe ọzọ, ọsọ anyị inna azabi la shadid. N'ezie na ataramahụ ọpịpịa nke Chineke dị omimi eze amashi na ndị na-agba eshi akwara inufishi n'ụzọ nke Chineke. Gede ka Chineke nyere anyị ume, gede ka Chineke nyere anyị ndụ na arụ siri ike, gede ka Chineke nyere anyị nghọta agụmagụ, gede ka Chineke nyere anyị uchu nke ụwa nwa nye anyị ọmụmụ, mana anyị emeghị ekpere n'ụyọ nye Chineke na anyị bịara gị na emenu ka na-asị gị na ọ bụ onye ọzọ mene anyị na ọ bụghị Chukwu mene anyị. Chineke bụ nyanwa bụ chi. Chineke nyanwa bụ chi na-eme ihe ile. Chineke nyanwa bụ chi na-eme ihe ile. Nwere ike na-eme na adjust now. Nwere ike ya hotel like this. Chineke nyanwa bụ chi na-eme ihe ile. Chineke nyanwa bụ chi zuru oke
Allahu Samad, Chineke ya bụ chi zuru oke. O nweghị chi ọzọ anyị nwere ga-abụghị Chukwu. Ụmụnne m ndị ọma, ihe anyị bịara bịa eme ntano na anyị bịara bịa eme ekpere azụ ka anyị mechina bụ ekpere Eid na anyị ji eme ihe ịchụ aja. Salla nwa bụ salla chiri nke a na-eme ihe ịchụ aja nye Chineke. Ya bụ ihe ịchụ aja. Chineke na-agwa eme Quran sị lan yanala Allaha luhumuha wala dima'uha walakin yanaluhu taqwa minkum. N'ezie na Chukwu anaghị aṅụ ọbara anyị na-awụfu ntanụwa. Nyanwa bụ anụmanụ ije oji achụ aja nta ọbara ile ji awụfu n'elu ụwa ile ntanụwa bụ Eid. Na Chineke anaghị aṅụ nya bụ ọbara, Chineke anaghị eri nya bụ ọbara. Wala dima'uha luhumuha wala dima'uha. Anụ anyị jekoje egbu na Chineke anaghị eri nya bụ anụ. Ọbara Chineke nke onye bụ ọbara. Nya mne ọ bụghị anụ ma ọ bụ ọbara Chineke na-ata anya. Walakin yanaluhu taqwa minkum. Ihe Chineke na-enyo n'ime ọrụ ile anyị ara nta bụgị ataqwa, egwu Chineke dị gị n'obi. Egwu Chineke dị gị n'obi, nya bụ Chineke ji arụ ọrụ nta. Gịnị bụ n'iya gị? Innamal a'malu bimaqasidiha. Na ọrụ ile anyị bụ mmadụ na-arụ na a na-anabata n'elu evumnobi gị. Gịnị bụ ihe evumnobi gị eme nya bụ ya na-anabata nta. Anyị sachafụta onwe anyị ka anyị dịrị ọcha mgbe anyị na-eme ya bụ sacrifice, ya bụ ihe ịchụ aja nye Chineke. Menu maka Chukwu bismillahi Allahu akbar n'igbe. Mana o nwere ihe anyị ji aghọta gịnị kpatara na anyị na-agbakọ ntanwa eme Eid. Onye bi nterenu sunna onye omenala onye bụ ọ bụ omenala Anabi Ibrahim na nwaanyị Anabi Ismail. O nwere nkụzi dị omimi banyere maka Anabi Ibrahim na Chukwu na kuma banyere maka nwaanyị Ismail na nanya Ibrahim. Nya bụ ya chọrọ ka amụta ntanụ. Ihe na ubugin Chineke gosiri Anabi Ibrahim na nrọ mgbe ọ na-egbu nwanya eji nwanya achụ aja nye Chineke. Ọhụmanụ mbụ, hụmanụ ebo, hụmanụ eto. Mende Anabi ya bụ ndị mmụọ Chineke na nrọ he dịka na-asị gị na ọ bụ ozu, ọ bụ ute na ọ dịka na-asị gị nrọ he rọrụ ga-ama ozu bụ Chineke ziri he na ọ ji eme ido họpụ. Ọ gị na-agwa nwa ya sị ọ zịrị inni ara fil manami anni azbahuka fanzur madha tara. Ọ sị nwa m na ya na-ahụ n'ọrụ Chukwu na-agwa ya etinye iwu kenya were gị wee chụọ aja nye Chineke. Nya bụ nrọ Anabi Ibrahim rọrọ. Iwu na Anabi Ibrahim erube n'isi onye berube n'isi o rube na Chineke isi na Chineke na-etinye n'iwu ka oru nwa ya chụọ aja nye Chineke. Mgbe nne nwaanyị agbagoteme ogo nwaanyị ga-ama ekpu nwatakịrị na-eje ozu ime ọ na mgbe nwa gị dị nwatakịrị ọ bụ onwe gị ọ na-eme n'onwenye na gị na-eme na-ehicheme n'imi bụ gị na-ehiche n'imi na mgbe na ọnụ ga-asọgwụsọ n'ụbụ amachi na mgbe nwa gị na-adị gị n'ezu obu bụ mgbe na ọ gbagotemere ọ abịta egotene gị pịa wọta o je gotene gị na ya iri jee gị ọgụ na-emenu gị emenu gị nwaana ya mgbe na-ama uru nwa gị na-aba na nna nne nna ya bụ ọnọdụ Anabi Ismail nọ mgbe ọ bụ Chukwu na-agwa anyị sị ya were nwa ya anụhụ were ochu aja maka na ọ na-ahụ nwaanyị na-enye amashi onye nọrụ oge okenye ma ọ mụtachile gị nwa. Mana Anabi Ibrahim bịara rubeni Chineke isi kwete ka ya were nwa ya anụhụ mkpụrụ nwa ya nna anụhụ ka ya were ochu aja nye Chineke. Allahu akbar. Mụ na ego nwere ụmụ ole nwechu anụwa anyị jekwe ka anyị were nna anụ chụ aja nye Chineke anyị ekwekọ oge. Mana mkpụrụ nwa ya naanị Ismail o nwetara n'oge nkanya Chineke isi ya were na ochu aja o kwete ka ya were nwa ya chụọ aja. Ihe na-ebunye abụ nkụzi mbụ nrube Chineke isi. Ọ bụ mụ na gị nọ anyị na-eme mpụ eme mmehie ajụ iwu Chineke n'etiti anyị. Ihe nkụzi ohe bụ na nwanya Ismail biko unu gere ntị. Nwanya Ismail mgbe nna ya gwara anasani ya bụ ne ya inni ara fil manami anni azbahuka fanzur madha tara. Ọ sịrị nwa m na ya na-ahụ gị n'ime nrọ na ya ajụ ma ahụ gị n'olu gịnị na-erumelike enwe ya tatamalika gịnị bụ anyị ji eme gịnị mgbe ịghọtara nwaanyị na onwe onye bụ Anabi bụ ọ bụ ọ mamara n'ihe na Chineke na-egosi nna ya na nrọ ga-ama iwu bụ ọ bụ ọsụ nna ya ọsọ seteji ọsọ na ọ bụrụ na ikwete ọ bụrụ na ịkwadote ije ji egbunye na ije nweta ya na ya jekoja ewofute onwe onye wofute ndụ ya were chụọ aja
kwete ke na nya ho nyuma n'olu o tidigo omego gịnị bi o mere o rubenu ananya isi o rubenu na ya isi o sị na ne atikogo omego ne ya je kwete je wofto onye ja ewo ja chụ aja ke wori nye wo chụ aja iugune Chineke nwete Chukwu chọkọ na mgbe he nọ ọ bụghị iwo nwatakịrị na ụja chụ aja bụ Chineke chọrọ ma bụ atakwa minkum egwu Chineke dịgị n'ime ha gịnị bụ ihe abịa Chineke nwetara Anabi Ibrahim ekwete ka ya were nwa ya chụọ aja nwa ya na onwe ya eze ekwete maka ihi Chineke ka were nwe chụọ aja ọgwụ Quran gị na-agwa anyị falamma tala mgbe ọ bịara tilaga nwa ya n'ekụtara ka ogben Chineke ba kpọkọ enu anya Ibrahim ọsana qad saddaqta ruya ọgwụ ya Chukwu n'aka ahụ ọsana ya Ibrahim oge bụ Ibrahim onye ozi Chineke na qad saddaqta ruya n'okwu agwụ na ikwete mean that nkwete nu acceptance kwete n'ime ala ma mkpụrụ obi gị na iwu Chineke woro onwe gị wo chụọ aja nye Chineke ọgwụ Chukwu n'aka anyị Chineke na-agwa anyị bọdọsị wafedayinahu bizibhin azim Chineke gbanwee iji Ismail ji achụ aja Chineke gbanwee na bizibhin ihe eji achụ ihe ọsọdụgị bi kabishin ọsọdụgị ebili n'obiara ken zibhin ihe eji achụ aja ala azim nke kachacha nke ka mmadụ ya bụ n'iwe ebili ji achụ aja ọ bụ ka mmadụ ya ga-ewoji achụ aja so n'ebumnobi Chineke abụ ke were mmadụ wee chụọ aja n'ebumnobi Chineke bụ ka ọ nwa mkpụrụ ụba Anabi Ibrahim ọnwụnwa nwa ya na-agbagote mere ọ na-ahụ n'anya nke ukwuu ọja ajụ na ya emeghị iwu Chineke maka nwa ya so oje ewere ihe Chineke ka ya were nwa ya chụọ aja na Chineke nweta ya bụ ihe na Anabi Ibrahim ka chọrọ ka ya mezue iwu Chineke n'ime ndụ ya karịma nwanyị nwa ya na nwa ya eze n'ihe nye ihe mere bụ oje ekwete je rube nna ya isi n'iwu nna ya na-etinye ka nara n'ume so oje asị wewe na ya jekọ Lagos maọbụ na ya na-eme na ya rigbele otu ụsọ ụwa na ya na-eme nwa ya na-eme nwa ya na-eri ụsọ ụwa gbasa na gere kechi ya isi ka igbenye nwaanyị ekudugo ụgwọ nwaanyị atịdịgo omego nwaanyị emedigo ọgba aghara nọsịrị na ya na mgbe ije wee nje achọja ọsa na se tejiduni mina sabirin nije nwete ya na ya je nwoke njidi eze amashi ji atọ nwee ike ori nchaja eziokwu okeme nwa ya egbuneka keme n'ụkwụ nwaanyị adịlaga wofute olinye ne ugwu minanwa ndị ha ji nọntanwa ya mbe mere ya bi mkpụrụ na a na-atụ jamaratul kubra na kuma jamarat ọzọ anyị atụ echiri na nwa n'echi n'ọbụ mgbe Ibrahim na nwaanyị na-ejekọ n'ugwu n'ụka eje menye iwu Chineke be ekwensu nọ na-aga emekọ rara ha Ibrahim na-ekwente nkume a tije n'ekwensu ya bụ kwute na a na-atụ meje hajj so igwu nye Chineke na-achọ na mgbe anyị nọ bụ niyya innamal a'malu binniyat innamal a'malu bimaqasidiha na ihe ọrụ anyị anyị na-arụ bụ niyya anyị bụ anyị ji ojara biko nne nna anyị ile anyị rube isi n'iwu Chineke ya bụ nkụzi nke ntanụ ihe ili na-eme ewelie mmadụ na-ekwu n'ọbụ iji ajụ onwe ese bụ gị ihe na-enye mere maọbụ ihe ya na-eme nya dara iwu Chineke wee mere n'onwe gị na ndị mmadụ imere mma imere njọ na ha ejekwa iri enye na-asị iriri nri iri gị na-asị iriri gị nri n'ihe na ije oje chekwa onwe gị mgbe anyị lebugo ihe na ya na-eme nya dara iwu Chineke si ya dara gị iwu Chineke ọ bụrụ na ị dara gị iwu Chineke n'ọdụ gị mmadụ ụwa oyi hafụ mmadụ ụwa na mmadụ wee nweghị ọkụ ma o nweghị alaeze o kweghị ta emeghị m ọnwụ kengere na ebe ya ọ bụ na ege m na-aga hafụ mmadụ ụwa mee maka Chineke wallahu wa rasuluhu ahaqqu an yurduhu in kanu mu'minin na Chineke na onye ozi nye kachacha ka anyị mee maka ihe ọ bụrụ na anyị nwere ukwu na ebe Chukwu nọ Allahu akbar la ilaha illa Allah Allahu akbar walillahi alhamd ya bụ ekpere anyị ji akpụ n'ọnụ nwasha Allahu akbar
لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد وانا ممكن وانا مواي انت بغم بوچانا اكباچeka انت بغم بوچانا akwe kwandi انت بغم بوچانا akwe kwana ananu hije koje egbu na Chineke agwa nke anyị ishije men mgbe nu ị na-egbe na azụ kemechiri idi nwashwanwa bismillahi allahu akbar itianu manolu n'elu egwu Chineke maka na Chineke na agba enyere gị ikike gị gbe nya bụ ebulenu ọ dndo ke dondo mụ na ege enweghị right anyị nweghị ikike ịna ebule ndụ gabụghị maka Chukwu onwe ga ndị kwesịrị igbu gabụghị maka Chukwu ya bụ almaslah na mgbe nu ị na-egbe enu maka ihe Chineke ọ bụ na igbe enu nwanne m ọ bụ gị usoro annabi ka gị na-aga bụrụ dị anụ bụrụ rie ọ bụ ya bụ usoro annabi ọ zọrọ wa at'imul ba'is al-faqir anụ ha na-egbu gbaa mbọ ka ikejeche ndị ogbenye na ndị ọkọrọ sadaka ba na-eje na-eme ndị bana na-agwa anyị sị ike ni ude eto nke je ribe gị nke je oje me ọnya na nke je oje me sadaka ịmanụ nwere ije anụ mmadụ dangara ya bụ ọnya ọ bụ abụghị sadaka na ọ bụ enyi gị nwoke bụ ọ bụ unu na anito onwu ego enu papa unu abụkọ aka ịdị n'gelada n'ime ọ bụ mana o nwere ike emekọ ya sadaka na nye ya sadaka bụ mere so o nwere ike ya anụ mmadụ dangara nwe nke ji anụ mmadụ sadaka nwekume nke gị na onwe yeri ibe gị ya nke kwesịrị ije men biko memenu ụhọ bụ maka ihe Chineke ya bụ ebumnobi igbenye abụleghị ya ntanụ ma mgbe na-emen ịhụgo akụkọ ịkpata na na-emeleghị ya na Ismail nwa Ibrahim bagati umanolu Chineke so wafedeyinahu bizibihin azim Chineke wee gbanwee igbu Ismail gbanwee no ọ ga-abụ zibihin